Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Eke ọma nụ, anyị apụtachana. Anyị sị ka chi tata bụ eke ketala anyị ndụ, ketala anyị udo, ketala anyị ọganihu, ketala anyị ife anyị yeri ma kepụ nke yeri anyị. Anyị si na anyị azụ ka afịa mana ya ya na ka afịa. Anyị si ndụ nwoke ndụ nwaanyị, ndụ mmiri ndụ azụ. Anyị si onye chụọ anyị ya daa, ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye si na akwanye anyị acha na mpama ya mba na nke ya. Anyị si onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụọ. A sị m na anyị adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. Si na ụgbọ anyị ji wee pụta ataba eke mara mma mana ka anyị eji wee nata ya aka ya mma. A sị m ka ezumezu anyị na chi anyị na mmụọ niile anyị na-achụrụ àjà bịa nara àjà niile anyị na-achụ ka anyị ka ga-achụta ataba eke ma mezuola anyị ebumnobi anyị na-abụrụ njọ. Bọsị eke, bọsị orie, bọsị afọ, bọsị nkwọ na fena nọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Aka m bụkwa onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi na-alụkwa n'ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyere ụmụ Igbo aka ịmata eziokwu gbasara ọdịnala maka na ndị ọcha eriela anyị. Ndị ọcha wee sị anyị hapụ nke anyị soro nke ha. Asị anyị na nna nna anyị ha dị njọ mana nna nna ha dị mma. Asị anyị na alụsịwa anyị dị njọ mana alụsị nke ha dị mma. Mana ndị Igbo si na a na-esi n'ụlọ wee malụ mma wee pụtawa ezi. Onye na-adịrọ mma n'ụlọ ọ pụta n'iro dị mma, onye ahụ jikwa isi ya. Ihe ọma niile na ịbụ ezigbo mmadụ, na ị nwere aka inye enye, na ị nwere obi inye enye, na ị nwere obi nwanne bụ n'ụlọ ka ọ na-ebido, ọ bụrụ n'iro. Ọ bụrụ na ị pụọ n'iro gaa mewe ezigbo mmadụ mana ịbụ ajọ mmadụ n'ụlọ, ị ma na ịbụrụ dịka ịbụrụ ikwesịghị ịnọ n'ụwa. Onyanwa ka ndị ụka sịrị anyị bụrụ ajọ mmadụ nyelu ndị ichie anyị, bụrụ ajọ mmadụ nyelu mmụọ niile nọ n'obodo anyị, bụrụ ajọ mmadụ nye mmụọ dị na ngwurube anyị. Mana anyị si gịnị nọ nke ha bụ nke bụ ya. Asị ebee ka ọ na-eme. Onye nwa ka anyị bịara igwe ụmụ Igbo nke bụ eziokwu, na-asị ụmụ Igbo teta nọ n'ụla malụ nke bụ eziokwu. Mee ka gị na mmụọ dị na be nna gị dị na mma, mee ka gị na arụsị dị n'obodo gị dị na mma, mee ka gị na ndị ichie gị na ezumezu mmụọ gị na ha so unu dị na mma, ka ị nwee ike inwe chi dị mma, ka ị nwee ike ime gịnị ịdịtọ ndụ aka. Maka na mgbe ahụ nọ n'ụka na-asị anyị nọ n'ukwu obe na-ayị amara, ịnọgidekwa n'ukwu obe ahụ, mmiri ama gị, anwụ ama gị, apịawa gị azụ ukwu obe ahụ, anwụ achanwụọ ya, ihe niile a na-eme na ndụ gị. Maka gịnị? Na ọ bụrụ ebe ị nọ ka ị kwesịrị ịnọ. Ọ bụrụ ebe ị nọ ka ị kwesịrị ịnọ. Isiokwu njiwa bịa tata bụ maka ịkọwa ihe bụ ezumezu. Ezumezu. Ezumezu bụ ihe many people ji aga ọfọ. Chim na ezumezu m, chim na ezumezu m, mana so many people amara ihe bụ ezumezu. Gịnị bụ ezumezu? Ọnya ka anyị bịara ịkụzi tata. Ihe bụ ezumezu na mkpa ọ dị na mmadụ ya eme gịnị adị in good time with gịnị ezumezu ya. Mmadụ ya enwe ezumezu ya na ya so. Ezumezu na nkọwa ị ga-aghọta ya ọfụma bụ gịnị. Ezumezu bụ gịnị? Mmụọ niile gị na ha so site na be nna gị na ikwu nne gị, ikwu nne nne gị, ikwu nne nna gị. Ọ ha maka a na-akpọ ezumezu. Ọ bụrụ na ime gịnị na ịchụkwarụ ha, ha bụrụ ezumezu gị. Ọ bụrụ na ị dị echukwa ha, ha bụrụ ezumezu gị. Ndị ụfọdụ chere na ọdịnala a na mgbe mmadụ chụkwala sọsọ mmụọ dị na be nna ya bụ mgbe o bidoro mewe ihe ọdịnala, ma mgbe ọ kwụrụ n'ụkwụ ya, ma mgbe ọ dị awoken. Ọ bụrụ eziokwu. It's not true. Ịchọ ka ezumezu gị dị complete. I went as far as ịchụkwa mmụọ dị n'ikwu nne nna nne m. Ikwu nne mụtalụ nna nne m. I went as far as ịchụkwa ha ka ha ncha niile soro n'ezumezu. Gị nwa na-ene m anya, gị na ezumezu ga-adịkwa na mma. Ọ bụrụ na agbalụ gị afasị gị na mmụọ arụsị dị na be nna gị na ikwu nne gị na-anaghị oke,
ị na-asị kedu ihe mmụọ ka ejikọ gị na mmụọ ikwu nne gị, zi possible na mmụọ dị n'ikwu nne gị ga na-eso gị. Mana ana m agwa gị sị gị na ọ bụrụ na ịchọ ka gị na ezumezu gị dị complete, wee kwuo mmụọ a niile mba, o nwere ihe ga-eme ka ị hapụ ịkwụrụ n'ụkwụ gị na-abụ. Now let's take for instance, ịdị ndụ gị na nne nna gị dị na mma, nne nna gị dị ndụ, gị na nne mụtara nne gị dị na mma, gị na ndị ikwu nne gị dị na mma ọfụma, ị na-eji ikwu nne gị ha ma gị, gị na ndị be nna gị dị na mma, iwe jee ikwu nne nne gị, gị na ha ịnọkọta ije pay ha visit, ndị dị ndụ, I'm talking of ndị dị ndụ. Ọ na-abụ nna akụzi a na-enye m gị instances, ọ ya bụ ọ bụrụ na ị ghọtara ife nkụziri, i were maka instances nyere wee mee gịnị wee ghọta ihe nkụziri ọfụma. Ị na-eji ikwu nne nne gị, gị na ndị nọ n'ikwu nne nne gị a na-adị na mma. Ị na-eji ikwu nne nna gị, na-eji ikwu nne nna nna gị, yes, ọ na-consume time, mana nke bụ eziokwu bụ na o nwere mmemme a na-eme n'isi gị, mana o nwere ife dapụtara n'isi gị, ndị a jiri ntị ha nụ ya, fa ya akọ, fa ncha niile ya ezukọrọ gị. Ọnya bụ ezumezu mmadụ. Gịnị bụ ezumezu mmụọ? Ezumezu mmụọ bụ gị na ịchịkọtakwa mmụọ a niile ndị nwụrụ anwụ na be nne gị, be nna gị, ikwu nne gị, ikwu nna gị, yonsta ikwu nne nna gị, yonstan, ịtụkọnata ha arụsị dị na be ha, ime ka gị na ha malụ. Nke bụ eziokwu, ije eme gịnị kwụọ mmụọ ndị a niile mba. Ọ bụrụ na nsị gị bịa kwụọ mmụọ nji alụ ọlụ mba, and ikwube mmụọ dị na be nna gị mba, ikwube mmụọ dị n'ikwu nne gị mba, ikwube mmụọ dị na ikwu nne nne gị ma ikwu nne nna gị mba, ị bịa kwụọ mmụọ dị na be m mba. Mmụọ dị na be m nwere ike ọ na-eso gị, mana ọ makwụrụ okwu ya na-abụ na-eso gị. Na first deity ikwesị ịkụ mba bụ ndị mụrụ gị, agba ọgụ gị dị ka ndị mụrụ gị, ndị nwe gị bụ mmụọ dị na be nna gị. A sịkwa na ọ ka nje ebe ọzọ na dibịa sị gị, yes, gaa na mmụọ dị na be nna gị. Ọ bụrụ na emechi gị ya na-emebigo mmụọ dị na be nna gị, nwee ka esi eme ya. Ọ dị mkpa na mmadụ ya akụ mmụọ mba, nwee ezumezu mmụọ na-apụ apụ na-apụ ije n'isi ya. Ọ dị very important na ndụ onye Igbo ọbụla niile. Onye ka anyị ji asụ ụmụ Igbo, unu emebizi na mmụọ na arụsị dị n'ala Igbo. Ọkwanụ maka na ndị afụgo na mmụọ dị n'ala Igbo siri ike, ha amago na ndị Igbo dịrị in tune with mmụọ ha nwere, na fa mmadụ anyị abịa pịawa gị azụ. Ụta nnọ kịta, if you take my thing and I decide to leave it for you, ịma na achọrọ m ịhapụrụ gị ya. Irie 1 naira m nchọ ịhapụrụ gị ya, ị mara na achọrọ m ịhapụrụ gị ya. Irie 5 naira m nchọrọ ịhapụ gị ya, ị ma na m nwa chọrọ ịhapụrụ gị ya. Nchọ ịnata gị ego m, ama m ihe m ga-eme. Nchọ ịnata gị nke m iji, ama m ihe m ga-eme. Ọ bụrụ na gị nwa bụ onye na-ene m anya dị nọrọ gị na mmụọ gị na ha so wee dị na mmụta, mmadụ anya bịa kpanye gị isi na mbọ, gaa free. Mmadụ mana ihe ma bụ jide ọfọ, ma gị emejọkwa na mmadụ, mana mmadụ enwere ike imejọ gị ma ọ napụ gị oke gị. Chịkọta ezumezu gị ọnụ. Nke mbụ, ịmara n'ihe bụ ezumezu. Na ezumezu bụ mpaka na mmụọ so gị na ikwu nne gị, ikwu nna gị, ikwu nne nne gị, ikwu nne nna gị na na be nna gị. Mee ka gị na ha na-abụ dị mma, chụkwaba ha from time to time. Ọ bụrụ na ị chọọ ị na-enweta good result na mmụọ, ịchọọ ịgọ mmụọ, ịchọọ enweta good result, ijiri ọjị gọọ mmụọ, yọọ ya ihe, si ya imeelu m ihe a, enye nga ọkụkọ. Mmụọ ejilo ntị anụ na mmenye gị nka ma imeelu m nka, ọsọ ka ọ ya eji wepụ wee jee meelu gị data na nwa. Ị na-aghọta? Mana ka mmụọ na-emelu gị, ị try mee gịnị, redeem your pledge. Maka na mgbe gara aga na-eme gịnị, akụwara m na ndị mmadụ na-eji ekwe mmụọ nkwa, ekwesie mmụọ nkwa, ama fulfill nkwa ha kwere mmụọ. Ọ na-ebutelu ha alụ, na-ebutelu ha ọtọ, na ọ na-ebutelu ha ejeje anana, ọ na-torment their lives. Gị na mmadụ nwe agreement, ikipu onye chikwa n'aka iji wee soro ụkọchukwu gị ma ọ soro mmadụ nkịtị wee soro mmụọ. Ikwe mmụọ nkwa, esi mmụọ melu m ihe a,
mmehie gị ewu omelu gị ya. You have to be careful enough ịma mgbe omelu gị that thing. Aka nji wesi ndị mmadụ ejegharịzina kwugodoro ofu ebe fesigodo ofu. Ọ bụ na mentor ajezina from one dibia to another. Ije onye nke akwelu nkwa na alụsị be ha, ije onye nke akwelu mgbe that thing yeme ma mmazi alụsị nke melu gị that thing. Imezie ịdị confused. O nwere ike ije wele ihe wee nye nke na-abụrụ ya ma melu ya, ma nke na-akwado imerụ gị ihe ọzọ. Neglect nke melu gị, inwe problem. So n'ọdịnala anụ anyị na-eme, onye ọbụla na-abata n'ọdịnala ya ejikwa na mindset ndị ụka wee bata. Onye ọbụla ya na mmụọ na-eme ihe na-eme gịnị adị extremely careful so that you don't destroy yourself. Ị na-aghọta? Mmụọ dị n'ala Igbo na-adị sincere, ha na-akwụ for justice. Ọ bụrụ na ije n'ụka, ị nwere ike asị ndị ya ekwe nkwa for project a na-alụ n'ụlọ ụka pụta, iwelu maka na neighbor gị pụtalụ pụta, ma iwelu maka na enyi gị pụtalụ pụta, ma iwelu maka na onye ị na-enegala anyị iche na ọka gị pụtalụ pụta wee kwe nkwa. Nwere ike mechaa ma ị ga-aha abịa na ịma nkwụ ya. Ị nwere ike dị free, mana ị nwere ike ikwe arụsị nkwa dị free. So ka ị na-akụta ezumezu na-ejekwa mmụọ dị iche iche na-asị ha gọzie gị na ịya na-echukwa ha, na-ekekwa shọ na ị na-echukwa ha. Aka mbụkwa onye nke gị Nwada Agbaroma Ụzọ Mmiri. Chitakwa na abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ka nsi wee kwuo na mbụ na anyị na-agba afa mmiri eme na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịna-achịta n'ọdịnala Igbo, mara eziokwu, mana ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Ọ bụrụ na o nwere ajụjụ ị chọrọ ịjụ gbasara ihe nkụzi tata, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma na ịchọ ka a gbaalụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọlụ, biko echefukwana dere m message na my WhatsApp number. Maka na our mission bụ gịnị? Ịkpọghachite ụmụ Igbo n'ọdịnala, bụ ụzọ eziokwu, bụrụ ụzọ ndụ, bụrụ ụzọ aka ịkwụ ọtọ. Maka na onye na-eme ọdịnala na-asọ nsọ ana, ọ na-asị ihe ana na-asa alụ, ana na-asị ihe ọjọọ dị iche iche nsọ. Ya bụ dere m message na my WhatsApp number na 07037311663. Ngwa ka emesianụ.